ndị banye kene m ọmụaka na-akpọ MGs mana ezigbo aha m bụ Chinedu Chike Madubuike abụ m ezigbo nwa afọ onye Abia steeti ka m bụ na Ngodo Isochi ka esi mụpụta m bete eto m na Ọnịcha so abụ m ezigbo nwa otu ọ bụla ịghọta ebe a na-akpọ Piweka na Ọnịcha ịghọta na abụ m ezigbo nwa Ọnịcha ịghọta so ebe nka nọ wee gụọ akwụkwọ niile ngụ mesịa gaa n'Ise ga weta certificate m na n'Ise gbadazi ya Benin maka mahadum ka m gụcha na Benin ma gaba obodo oyibo ije nweta akwụkwọ nke karịrị mahadum mgbagharị m niile bụ na Ọnịcha antu akenekwana m Chukwu na-eto m n'Ọnịcha maka otuto ntọnịcha mee m kwụsie n'ike onwe ebe mma nọ ma ya agbalị zọta onwe m ịghọta so mmadụ niile eto n'Ọnịcha aghọta ihe a na-akọ ọ bụrụ tọkọ isi n'Ọnịcha pụta Ọnịcha bụ the survivor of the fittest ọ bụla ịghọta so Nnekene Chukwu na-emekọta ihe apụta n'ọnọdụ ndị be anyị n'oge mbido ihe egwu a mana skuul mana ya ada anyị n'Ọnịcha den n'afọ na isi apụtara gị n'elu nke mbụ bụ egwu because maka na ahapụ ewepụ egwu ike anyị adịghị m ịga chụgharịba ihe ndị ọzọ mmemme ihe dị n'egwu dị omimi nke ukwuu gbasara ihe ya eji wee gụọ ngwa egwu gị ịkwụ ya ti na onyonyo maka ndị be anyị ịfụ mana redio ịghọta so ego dị involve na ịchụ ihe egwu ehika so mụ bụ na-emekwu biznes dị iche iche enwere ebe a na-akwa akwa dị iche iche ihe ụmụ ihe dịka shirt akwa uwe a na-eyi na mgbada ya bụ panteri then na-agakwa China ga mekọ biznes wedata n'obodo anụ wee na-ere ịmagasị onye Igbo ya na-agbasi mbọ ike ọ dị anyị n'ọbara so ihe bịa natural for me. Okay, na industry anyị anụ enwere m ndị oyi mụ na ha mekọgoro egwu ma mụ na ha rụkọgo ụdị mmadụ skills gụrụ shake body mụ na skills ma oge mbụ mbata Lagos onye kwana m aka imago gosicha ndị mmadụ bụ introduce m so ụfọdụ ndị n'ime industry ya so egwu izizi m go na Lagos oyibo bụ mụ na skills mekọ ya then oge m gakwa na India mụ na onye a na-akpọ Oman Nadim bụkọrọ egwu onye Pakistan oge m nọ UK ọkwa ụfọdụ ebe nọ na-agacha agụ egwu mụ na ndị WHO World Health Organization wetika aka ọnụ wee gaa mba India gaa netecha ụmụ ụfọdụ ihe anya then gụkwara ha egwu na-achị na Nigeria mụ na J1 wee mekọ egwu 2016 mụ na J1 gụkwara egwu 2016 onye ọnọdụ si wee dị mgbe aha ya emeghọ vidiyo ya mana anyị ka bụ ezigbo ọyị ịma na ihe ọbụla gabara aga na obodo anyị bụ Nigeria onye ọbụla etinye aka n'ime ya onwe n'odio na onwe oge bọọ ka mmadụ niile na-achụ onye ọbụla achụ ịgba bụ onye ọbụla nwere buutu n'be ha mgbe ka a bịa ahụzie na egwu dị n'ego ma ndị na-agụ na kwaya ma ndị na-agụ onye ọbụla etinye aka n'ime ya merụtọzie ihe niile onye ọbụla efuzi street ọbụla ịbata ya nwerịrị ndị na-akụ egwu ma ọmụa ụdị egwu m na-akụ dị iche because ihe a bụ ihe chi nyere ma ọ bụghị na a ga-amụọ ya amụ maka nne ọmụ na nna eme ya na nna-achụ maga ego n'ime ya eziokwu na ego tinye abịa na-atọ ụtọ pọta ihe a bụ ihe m ji enwere anwụrụ ihe a na-abịa nnọọ natural so egwu m na-akụ ka a na-akpọ n'oyibo folk music egwu akụkọ folk music a gbasakwana iji ihe dị na gburugburu gị na-akọ akụkọ na-ede na-achịkọwara ndị mmadụ ihe na-agabiga ndị be anyị na-emekwa ya ka mgbe anyị ji pụta ụwa ọ bụ na ịtọrọ gị ihe eji agbanwe eme efubere di m na-achọkwa nwunye ị gaa na Instagram m MG's official meseji emu ka m kpọọ gị ka ma ya adabara anyị
Okay, ọdụmọdụ m na-enye ndị nọ n'ihe mbido onwe ọtụtụ ndị mmadụ chọrọ ịbata na indọstrị ya ịgụ egwu, but the reason ha ji abata ya adịghị clear. Dịka ihe gbatarakwa biznes ihe ndị ọzọ dị n'ụwa, ọ bụ na ihe reason iji abata na indọstrị ya adịghị clear, ọdụmọdụ m na-enye gị bụ ka ị chọrọ akara aka gị. Ụfọdụ na-abata na indọstrị ya maka ụmụ nwaanyị juru ya ha bịa pịba ihe ọpịpị, but ihe ma advice bụ ọ bụ na akara aka gị bụ ihe egwu a, ijisi ike kwado onwe gị ọfụma maka ndọrọndọrọ dị na ya dị too much. Bịanụle onye ọma mbụ n'obi m, asị m kirikata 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 kirikata, nwa Chukwu nyere m. There's no one like you. Nay, there's no one like you. Mommy Mo, I've been around the world, China, Brazil, Taiwan. One is so. Ezigbo aha m bụ Mmadụbike Chinedu Chike MGs. Biko nọ n'ọdụ na ọdụ na-ekiri isi bido telivishọn.